Young Buggy Beba. Yes, sir. Come on, how will I make back up on a social media and Gani room away interview? Yes, sir. I told that taco shares. A day for 23. Okay. How many did you YouTube at the age of 23? Because I'm ready to, and Hey. Look at that because I'm ready to. Look at that English, no here, me put to here. oh, sorry. Look at that English, no na me put to here. I am in some of you when you know Monogotagan school, no, who know with English I form just at home now. Can I get grown at university? Oh, Mascom. What is Mascom? It's I'm okay, Branga Jagarese. Jagarabese. Sorry. What is Mascom? But Abroad University. Okay, we pass it was a university. It was a university student, but Abraham Nan, Mascom. Okay, Buana, you are not a university student now, but Abraham Nan, Mascom. Abroad University, Abroad University. Elehegro. Oh, Polytechnic. Polytechnic. So, what is Mascom? Abroad Mascom Canada. Elehegro na Polytechnic. Oh, dear. No, get it. Oh, dear. Oh, dear. Tell Erozana. Nico, I shot this normal. But abụ m onye na-egwu na-atụ. Egwu na-atụ. A na-aba m mba. Ịdị afọ ole? 23. What year ka amụrụ gị? 2003. Huh? 2003. I'm a break it that egwu ahụ na-atọ gị na m ga-break ya na ị nidere kwụsị na-atụ egwu ka ị nwee ogologo ndụ dewe fon a nara ka ebili ọtọ gị la azụ egwu na-atọ gị ị na-atọ Can you see from here? Ị can asụrụ m English. Ị can asụrụ m English. I mean, ndobe ya like ebe ahụ ama m ka ị ga-afụ. Yeah. Labazo. Come slag it on, Chile Cabago con Labazo. Biarula, Lazo. Tonazo. Whatever fast, yeah. Whatever fast, yeah. Onye kigiri ọkpụkpọ. Asịghị whatever fast, yeah, dry bone. Whatever fast, yeah, nwa giri skeleton. Ọ galaga 3 pants. Nwekwa ihe mmadụ na-aga ahụ nọ. Skeleton elekwa na ara gị. Ama m na ị ga-ebupụta. Skeleton ele ara gị. Na-ebe. M lee gịnị? Ị na-afịa? Amaka bịara nga atakoshiri eze. Anafọ m achị. Na-achị. Si, m jụga gị ele ara gị, ga were eze ajakara m na m lee ya ebe. Ele nga ara gị ọwụ nọ. Ele ara gị diskel oge ka m jụga gị ese m lee ya ebe.
Otaka ndị be anyị ha na-enwe ara. Okay, debo na na-enwe ara. Isi from family nke ndị na-enwe ha ara. It's okay. Ele onye ọwụ fọt ya mmaghị ka ọwụ mmakwụkwụ. Man, anyị mụọ nwa anyị na-enwe ara. Family of nga ndị na-enwe ha ara. What is OTM? Office Technology and Management. Define office technology and management. Okay, OTM can be defined as the process of managing an office and equipment in the offices, just like having a computer, laptop, printer, and all of that. And when I hear man define where in Igbo. I cannot define in Igbo. Kebish na watch him. ABJ, Abuja. Abuja. Can manage each other gauge you were? Because I'm determined to have my own family. I'm working on English. Eh? I'm working on English. Igbo try mo give me. Eh? Yes, let me tell you. Lion, look at me here. Look, focus. Oh yeah. Anyone wants to that English here again. Maybe to here. Each and there kind meaning. No thought. So what that English again? Na mama fura de nunu keji zuoge. Branga be asrum beke. Ya determine togana. Ele reason ji chori gi jeje. Makana na Wore phone atini. Makana we pack up proof on Kusho quick. Like I'm about Imi when I'm going to I'm not getting Katamoto Babu here. Aya, Neku, a reason. Macan Chori Macan Neku. Only block on ya not bogey come here. Oh, that one. Macan Chori because no can Chori need to then add in my own family at an early age, like age more, like my age, like this. Though, can you make expect from one call like that? Oh, love, already also love. Okay, guy like him off ma. Because all the main thing, okay, like always gonna I was chikunyeze okay like always because any God respect oge nye gi ya ọ ga na-atụ Chukwu egwu na-emeli gị ihe. Lies, respect you. With love, everything conquer. No love. With love, everything conquer. Mojego, but they don't love her. Huh? Yes. So all love. So onye baro bia hu ge na anya ga-ekwe. Yes, ezigbo ofufu n'anya ọ bụrụ nke kwa akwa. Ọ nke a na-akpọ kwa akwa ịfụnanya. Ele go to nke ọwara nke love kwa akwa na adị. Nke a baby I like you. Afụ ha na pant iya anabazi. Ọ bụrụ udoro nke ọ kwa akwa ka na-akpọ ya. Okay, ka na-akpọ kwa akwa I like ahụ pant go ri ala. Onye a anabara onwe. Ichekwa na ọ like ego. Gịnị ka ị na-arụ? I'm a chef. Ị na-eshi mama put, gịnị wụ chef? Si na ị na-eshi mama put gịsị wụ chef. Gịnị ka ị na-arụ? I'm also a student.
What year came on at school? This year. What year came on at school? 2026. You can be the How many years came on at school? What level? 4 years. How many years came in on our school? 4 years. Elemwega graduate. This year can graduate. Before December I graduate. Magan and Paga had endo. Yes, mommy mudendo. Don't know. Don't know. In a broom Paga. I'm not the more. I didn't see it home where fear. I was just 3 years. And my mom actually grew my kayakita. Oh my god later. And I in Nigeria. You were your bear. Enugu State. Ebe Nimo. Enugu State. Ebe Nemo. Udi. Ebe Nudi. I say kum. Thank you. Thank you, Jesus. Thank you, sir. God bless you, sir. You will never lack anything. But God bless you. Beware zere kumaka bebra fenta kebi. Agora ke senga from ebe ba kwachile ka bagako. Ehro lion mchebe si wonyo ojo. Ehro lion ni bi do to ojo ki Obi m na-emelite obi na-emelite ọ bụrụ ọmụnwa obi m na-ebi tiketa ụda m na gị na-ekwu obi m na-ekinye ọ bụrụ ọmụnwa akụrụ m gị eleghị obi gị onweke anọbeghị m na crowd before. Ịnọbe na crowd before? Yes. But akwụkwọ ihe a na anyị na-eme na-agaba na social media niile. Ị na-agbara m ahụ ma na-esheki. Ahụ gị sheki me. Ịma na love ị na-agị me iti ga-abara gị mba. Ịma sị love ị na-agị me iti ga-abara gị mba. Ahụ gị sheki me Chineke agba gị ọkụ nwa bingo. Asị gị sheki me ahụ. Amaki megara taa. Biko agbazunara m ka m nwere ike nweta onye ga-alaiki m. Biko agbazunara m ọzọ biko zie. Biko. Social media. Kosi, no be you dey beg me since say I beg make I do interview. No be you come dey write me. I know I overlook. I say make you go meet my moderator. Now what you so you dey fear? You come write. You say you want make I interview. You say I beg. Oh, since last year come no ya. This last year keep talking interview. So about data. I'm not trying to life. I'm about it. Okay, since last year I talk make interview now. Since last year did I reply? Did I talk to you? I no talk to you. Oro na mbugo tegelu. Mbiaze moderator me derem na. Sim no this guy dey nsogbu kemgbe. Then give you dey ba here. E talk na brag. The man who work log na aga brag mba. Ma make sure man na-eme yoga na-eji agbara m mahala n'ihe ọ like ya nzere ya ọ na like run nduze focus m ga-aghọta focus ị ga-ekwechi yes m ga na-ekwechi ị ga-ekwechi ọ ya kwechiri nke mma mbeza akwa ọzọ kwechiri na mma akwa ọzọ nsị gị kwechiri ga-esi ma ị ga-ebe akwa ọzọ kwechiri Kosi. Watch Italia. Watch Italia. Well, we should leak. Watch Italia. And I'm an idiot wicked.
Come on, subscribe or that please. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. And watch it ya get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Now other gara school of Ibaka. Other school negra. Let this school is egra. Polytechnic. Other poli egra where apa came tradia. Here I could get a school with give him up. Magon around. Mpagonia. Okay, Mpaganoya. Maganoya. Choyega not a phone from Magan. I waste my time. Don't waste my time. Choyega not a phone now. Come Harry Prague Bana, keep you papa. Okay. Please, please, you have co-card, credit. Asking you Choyega not a phone, one magazine to wear a call card. Also, phone you can wear as neighbor and also in your wear. Onya was Yes, oh yeah, sir. Abuja Kaino. Abuja Keno. Onyelegi. Aya bomb man. I don't want to get my phone again. Tia speak out. Okay. Chief camera huni hugi. Hello, mommy. Kekime. Okay. Ma keki mere si ane wonye chori kuya. Oh, mommy, I want gonna tell you. On na online TikTok. Check in and on here. Ma keki mere. Mu akosi. Ma keki mere. Onye gini na-ekwu MC Bishop. Aka na-enye D1. Also, onye gị na-ekwu MC Bishop aka na-enye D1. Chineke aka na-enye ego papa biko m nyenu m odogwu ka papa biko na akwụkwọ aka na-enye D. Aka na-enye D. General of D. aka na-enye D. Okay. Oya Si a na-ege m ntị ọfụma, si a na-ege m ntị. Mami na-ege ntị. Ọ sị gị na-ege ntị ọ ga-ekwu. Okay. Nwa gị nwaanyị bịara interview na nke m na ọ chọrọ ka m mee interview ka ọ lụọ di. First and four, m gaa n'iru mewe ya wee interview. Ọ sị na m bịara na life ya ime interview na onye agaba n'iru mee m dị interview. Ị gara na line ime interview gịnị? Interview di. Ịtọ na chọpati. Ọ sị onye gaa n'iru. Gaa n'iru. Ade mma ka ihe mere na nwa gị ji ebe akwa ọ bịara nga ama na-abara ya mba ya ebe akwa ọ dịkwa wee na ije edi na akwa nọ n'ime ya imekwara ka ọ mara na ije edi akwa ibe akwa nọ n'ime ije edi. Ọ sị na m nọ na-aba m mba mbebe akwa si n'ịgwago m na ije di na-ebekwa akwa n'ije di. Mba ịma mpekwe nke go nke na ịma mba akwa ọsịa na nke na ya ebekwara akwa.
Asi mama mbakwa. Okay. Mama ga nwere ogbanje. Asi nwere ogbanje. Eh? Nwere ogbanje. No, mba o. Asịrị mba. Okay. Unu wonde ebe. Ndị onye Enugu steeti. Okay. Ngwa. Genotype ga ogene. Bụ onye nwe phone. Genotype ga ogene. Blood group gị. O positive. O plus. Ị matala nwoke? Gbanyụọ phone ahụ. Gbanyụọ phone ahụ. Okay. Ị matala nwoke? Ị matala nwoke? Yes. Yes. Eish. Na-ele m anya here, chọm that. Ụmụ nwoke ole ka ị matarala? Ofu. Ahụ onye ahụ ogene. Ahụ onye ahụ ogene. Samuel. Onye Awụsa ka onye Igbo. Je were Otele gị onye Edo steeti. Enwe onye Igbo ịhụrụ dị a. Gaa kpọrọ Otele gị onye Edo steeti. Gị gazi egbu ya na ka onye Igbo bịa alụma gị alụma. Like coincidence. No coincidence. Unu saga na ahụ ọtụ na aja ma together ka ogene. Ele ohi o ji wuru coincidence. Mgbe anyị like mgbe anyị like coincidence amaghị m ọ just na-ayọ m. Wuru coincidence Chineke agba gị ọkụ. Ọ na-ayọ m de mere ebere. Ga were obi ebere mere ya. Ọ na-ayọ gị ya na-ayọ gị ga were obi ebere nye. Wepụ aka n'ihu gị Chineke agba. I'm talking to you here. Were phone ati n'ihu gị. Ọ coincidence ya ga were obi ebere nye. Ọnwụnga. Ọ gị ka m jụrụ ofentị mgbe edete na ego gị ya. Mba, ọ sị na ọ ga-afụ ya ofu ka ọ gị na emere ya operation na the downside ya na-emere ya ga-anwụkwa so and emere operation there so ma o mee ya na ọ ga-anwụ. na ọ bụrụ na ekwere na ọ ga-anwụ so na-emeziri ya ebere na onwe ike nwụkwa adachọ m ka ọ nwụọ. Ya were ọtọ gị nye ya ka ọ gbakee ka ọ wụ iji ọtọ gị tọọ ya waya. Tati iji ọtọ gị tọọ ya waya Chineke agba gị ọkụ. Anyị go 2 years na enwebeghị ihe nyere ya. Okay, naanị that day ka ị nyere ya. Before ọ na-agba bọọlụ so ọtọ gị ga-atọga waya operation emere nwoke ibe m. That's iji ọtọ gị mee nwoke ibe m agbake. Ụmụ nwoke ọkwụ na-anụ na ya. Sometimes unu na-achọ ihe nwaanyị unu ajụọ ya onye kupụrụ ha otu esi taa ha na onye nke ewe onye operation mere onye awara afọ nwoke ibe m ewere aghụghọ onye Edo ewere aghụghọ nụrụ aghụghọ ọtọ gị taa ka ihe mere ịjụ eme ekwe ya before gị mara ma ọ ga-anwụ ị chọrọ isave life. That means ọ bụrụ bishọp na m nwụrụ anwụ agwa gị sọwa ọtọ gị ga-esave m ga-enye m. Achọghị m ka ọ nwụọ. Ọ sị na emere ya ọ gochiri m the operation sef ma ihe gbawara ya dị ịchọ ka ọ nwụọ first aider ewofe ele ndị Red Cross Red Cross na ọtọ ewo Red Cross boss nwa bingo ịchahụ ka ọ nwụọ inyere ndị ọtọ ọgbakele onye Edo life saver.
to gị wọtụ ndị Red Cross na mgbe ịhụnanụ sanwụ anwụ onye mere sadri ya were ọtụ nye ya gbakee nwa bingo ọ wụrụ ibe akwa na aga ebe mgbe ị nyeghekwu ya ibekwara akwa ọ gị ka m jụrụ ọfụkwara gị ụfụ Yes, yes. oyela akwa ibere ọ ya bewe dị akwa hia Nke a mbe kita nna ya si na ọ na-afụ m ụfụ ọ na-afụ akwa otu isi bụ akwa dede onye edotara gị abeg do am small small, do am small small. No hit am, small small, gentle gentle. Oya put am that side. Oh yeah, yeah, this thing is all English can now. Sorry at that time. This thing is paining me now. Bring it down. Take it easy. Then Ocho eating the earbuds and share. Oh God, that's why I don't want to do this thing the first time. That's why you just be pressuring me now. I'll do it. Then see you. That's it. Whatever you become there, your doctor will no hit them. Do them small. It is paining me. Put them small. Bring it down. After bring it down, also. Bring it down. After bring it down again, also what else? And there. Don't hit it so hard. Take it easy. Don't hit it. Take it easy. Oh, Chago. Genotype. Blood group. O plus. Phone number again. 0. Okay, na phone say that give you visit here. Don't go. Onye this serious ya bia meet nna na gị and onye ọla kpọrọ gị make ya sure connect to your mother magi the more matured and akwena na na-agwa gị na oya ihe akwa internet amachara ga ama bịa shi ga amụ sị na gị lekwe na ọ ga-adị ndụ ma gị bịa were ọtọ gị nye were kwa okpu nna kpọọ phone number gị 070 42 watch Italia, well, we should watch Italia. And I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. And watch Italia get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka Bago. 166177. Boy, also 070 42166177.